Abịa ụmụasị a esere m anwụrụ anya ọrụ m nsị nke kpo hapụ ibie onye na-eme ihe na ana gị eke sai kpọọ m na ana m ha ka ya bụ ofu ụgbọala nna m hapụrụ m ọsọ m nke na-ekwekara akọ echọrọ ibulu ụwa duzi eke kpọọ m na ana m sai ihe ndị amasị nkịta maka agbagọ nwoke n'obodo oyibo ọ bụrụ ebe ndịgịrị ọ makwa ekwe egwu ukwu ibu ja egbu ja m sa ọrụ m ka m kọọ ya anabụ gịnị na-ekwe oke nekwa akịdị akịdị nekwa akịdị dị aka ịchọ gị akịdị m onye nwaana isi akịdị m onye nwaana akịdị m onye nwaana ụnụ agwakwana m nọ ana ka ụnụ na-azọ ihe ọkwa na m isi na akịdị ọkwa na m akịdị biko ka njọ gị biko isi nọ n'obodo a ogwe ka isi nụ na ntị ọkwa fụ n'anya na nna saghị gbakwanye nna ya n'aka ana sinsi m bido n'ụba n'obodo anụbeghị m na nna saị ma nna nna ya ma ọ saị na onwe ya kọrọ ya na ana onye nwe ziana mana ọ na-agwa gị gwa m gịnị kwesịrị iche na nna gị gwa gị na mgbe nna gị na nna saị ọrịa dị gị n'ụmụaka bụ aka ekpe na ụtụ ọhụ ooo nna ga-ewe yọọ ihe ana o mechakwa ka onye ya ịghọta so si eche na nna gị ahapụgoro lapụrụ ya gịnị nna gị ahapụbeghị lapụrụ ya gịnị nna gị abụrụkwa ezigbo mmadụ ha ka ihe na-akọwa anyị nna saị bụ ihe nwaana saị ha bụ ihe nwaana bụ nke bụ ịdụgoro ya lapụrụ ya gịnị asị akịdị si ebe a pụọ ime ha na-akọ si ebe abụọ pụọ ime ha na-akọ ọ nwere hapụkwa akịdị bịa na nọ na gị marakwa ma ịma mgbọ nkwesa ya na ndị bịa akụrie ịma mgbọ nkwesa ya na ndị gburie hapụkwa m maka anyị n'elu i nwere ike ịgbaka m na ana ntụnye ga-etinye ebe a ihe ogbugere ọkpọfọ ka nna echiri gị ọkpọfọ ka nna echiri gị ma ọ bụghị ọfọ ekeche ka ngwa gị na oji ọfọ abụrụkwa na ebe a tụrụ bọmbụ na bọmbụ landị ala gboo ma ọfọ bụ onye ji ya nhari ọkwa ihe i kwuru na bọmbụ landị ala gboo ma ọfọ bụ onye ji ya nhari ọpịa